JDJ siki biri kwa ka ibiri aha n'otu aka ahụ anyị ji n'aka na ebe ọ bụla ị nọ ugbu a wee na-ege ntị na uche gị dị dịsi ike na Ogene 98.3 FM ụlọ mgbasa ozi a na-ekwu maka ya nwere ife ọ na-eme. Ọ bụghị sọ m na ebe a injinia eji ama atụ ọma injinia Chris Ugwu nọkwazie Miracle nọkwazie n'otu aka ahụ tinyekworo ezigbote onye otu anyị kwa site na another station. Anyị na-ekwu maka Peter Ike o si Radio Nigeria Purity FM. Owiwe ahụ ka anyị ncha bụ ndị ọrụ mgbasa ozi bụ Peter Ike anyị na-asị gị nnọọ n'Ogene. Ọ dị mma dịka o si wee dị o nwere ihe dị mkpa anyị ga-eleba anya na nke oge. Anyị ga-eleba anya na nke oge. Ya bụ ihe wee bụrụ ihe na-akpọtụzi n'ebe dịgasị iche iche ugbu a bụrụkwazịa ọnụkwube n'otu aka ahụ. Yes, ọbịa bụ okwu akpụ n'ọnụ. Biko onwe ka isi ga-etinye ọnụ na ya bụ okwu ikwu okwu ka ọ na-enwejuru mmiri ara mmadụ afọ maka na ọ nka ka okenye ji ekwu okwu nke izuzi ihe mmadụ ji wee bụrụ nwoke just because na emume ekeresimesi ọnwa Disemba na hụ eru nso. Ndị nwa na-achọrọ ije gbaba mbọ n'aka ọcha chọrọ ịnọ otu ebe wee bụrụ ọgaranya wee bụrụ okpokpo moto wee na maka ekeresimesi. Ọ bụrụzie izuru ife mmadụ ji wee bụrụ nwoke akwa mmadụ aka na-arụ kpam ihe o ji bụrụ nwoke ofuo ihe ga-efu kpọmkwem oge ụfọdụ dị nta ya nwoye ma akpa akwụkwọ ya efuo ma nwoye ma akpa akwụkwọ efuo. N'aka nke ọzọ ọ bụrụ o wee bụrụ mgbịrịmgba na-abụ bekee na-akpọ testis ka e nwere ike akwụ onye ahụ aka mgbịrịmgba na-aba anwa ya ihe iweta mgbịrịmgba ọ nwere kpụrụkpụrụ ihe nọ n'okpuru ihe mgbịrịmgba a na-akụ kenkenken o wee bụrụ ya bụ ihe ga-efu mgbịrịmgba na-aba anwa ya akwa na-aba anwa ihe a dịka akwa na-abụ nwee ike bekee kpọrọ testis nwee ike ofuo nwekwana ike oge ụfọdụ ma nwa oye ma akpa akwụkwọ ya ha ncha niile efuo. O wee bụrụ ihe anyị na-afụ n'oge a n'ọdịnsa akwa o mekwuru na Abuja mekwuo somewhere n'ala Igbo. O wee bụ na ndị jidere oge mmadụ na dimkpa na-abụ ka etiri aka like this nke ahụ ha ji wee bụrụ nwoke disappear erezi ala. Luckily for them ndị civil defense nọ nso. Yes, ndị civil defense nọ nso. A wee gwa the guy ịmara otu isi wee were ya bụ ife mmadụ na-aba ji wee bụrụ nwoke give it back to them. Ihe a kwuru nwoke ma lọkụ ha nwere bụ na ndị civil defense that guy lọkụ o nwere bụ na civil defense nọkwudide maka ọ bụrụ na civil defense anọrọ ya ọ ga-abụ ọ bụrụ na ọ rịtọnụcha ife a ndị a ji wee bụrụ nwoke you find out that a nwere ike gbaa ya ọkụ ozugbo tupu ndị ọrụ nchekwa na-abịa. Mana ịma na civil defense ama nkwe ka ụdị ihe a n'ebe a ha nọ ịghọtago ha ga-achọ ndị ji iwu wee na-arụ ọrụ ọ ga-achọ ka eduru ya tifee n'aka ha ndị uwe ojii ka ejebe kọt ịmaga ụdị ihe amasị agba n'ọkụ. Mana assuming na ndị civil defense anọrọ there the guy aka ekwuchago okwu ya finally o wee bụrụ na this guy kwuru dimkpa na-abụ aka na-arụ ihe a ha ji wee bụrụ nwoke adisapia. Mmadụ na-aba tie mkpu n'oke olu ịghọtago otu esi asị na nna anyị onye amụma John the Baptist nọ n'ọzara wee tie mkpu n'oke olu dimkpa na-aba wee tie mkpu n'oke olu. Luckily ọ bụrụ na ndị civil defense nọ nso. Ihe akụgodi this guy mbụ onye zuru nke nwoke ibia ihe akụgodiri ya ihe akụrụ ya kụgide ya si ya return it back to them nye ha give it back to them. Akụgidere ihe o jekwuru mmadụ na-aba anwa metụ ha aka. Ịgwakwa gị eziokwu nke a ha ji wee bụrụ nwoke a return immediately. Those two guys wee jirizi iwe wee chọọ ka ha jiri aka wee gbuo that guy. Even asịzịa the guy gị nwa bụ onye na-ezuru nke onye ọzọ for ritual purpose ngwa ka e werụzikwuo nke gị ka e were mma bepụzie nke gị. Ịghọtago ụdị ihe a ka ịmara ihe ụwa na-akọ. Can you imagine onwe ha na ka mmemme ekeresimesi ya batawa na ọnwa ekeresimesi na-eru ha na nso ụdị akụkọ dị otu a ka ha na-anụ nke wụ na onye ọbụla bụ nwoke kịta n'oge a
kwesịrị ọ na-aga o jikwata onwe ya ịgakọta ibi aka n'ebe nwanụkọ ịdị sure na everything nọ intact. Ihe n'anya ka m si ekwu okwu eji nka ekwu ụdị okwu a on air. Ịghọtago ụdị eji nka ekwu ụdị okwu a mana ndị na-aghọta na-aghọtakwa fụ na meaning nọ na ya. Ịghọtago ụdị ihe nka ka eji ekwu okwu. Ọ dị mma ka anyị jekwa bịa. Nke a bụ Ogene 98.3 FM. Ọ dị mma onye ọma iji eme ọnụ ịma na nwantị n'ebe a nwantị n'ebe ọzọ bụrụ ya bụ ihe na-aga nke ọma karịa ka a tụrụ anya. Ndewo. Nkeji 20 ekweferela elekere 10 n'ụtụtụ a. Nke a bụ okwu abụ n'ọnụ n'Ogene 98.3 FM. Iwe ga-adị n'ọkwa anyị ka na-agakwa n'iru nwantị n'ebe a nwantị n'ebe ọzọ anụkata agbachara aka afịa ọ bụrụ ya bụrụ ihe na-aga nke ọma. Abụ m Joshua Dabby Jaja. Isiokwu anyị bụ n'okwu abụ n'ọnụ bụzi nke ọ na-abụ ada mmadụ aka na-arụ kpam nke o ji bụ ụgwọ nwoke adịsapịa. Ada ya aka na-arụ kpam nke o ji bụ nwoke adịsapịa. Ka ị nọ n'ime ụgbọala na-ege ntị ịbụ nwoke, no matter your age, na-agbanyere arọ n'ede, ị nọ n'ime ụgbọala na-ege ntị, nọ na shọpụ gị na-ege ntị, ebe ọ bụla ị ma ọ n'ụlọ ọrụ gị ma ọ n'ụlọ na ike ị nọ wee na-ege ntị, just ịnọkọta ibi aka somewhere. Ịghọtago ị na-anya nka ka eji ekwu okwu a. Ibi aka somewhere ka ime ka ịshọ na o nwere ogologo akụkọ a na-akọrọ gị bịa. Ịghọtago ụdị ihe ọkwa maka adị ama onye anọ gị n'akụkụ o nwere ka arụ gị si wee chịkọta chitu arụ ya ma ọ n'ogene ifugi ya so that o nwee ka ihe si wee mee ife dị ya irezi alarm immediately so that ka ọ return ya. Ọkụ ya bụzi nke na-ewu kịta n'ụdị dị njọ. Ọkụ ya bụzi nke a na-anụ akụkọ ya n'oge a mụ na gị na-abụ nọ n'ime ya. Ọkụ ya bụkwa okwu akpụ n'ọnụ maka na ekeresimesi eruwe gị, maka na ije gị ịbanye ọnwa ekeresimesi ya afta ofu ọnwa na-abịa. Ọ bụrụ ya bụ ndị a na-achọ ka ha for ritual purpose just ka ha nwee ike buru okpokpo exotic car wee na mmemme ekeresimesi at detriment of ndụ onye ọzọ. Ịghọtago ụdị ihe dị otu a. Ọ dị mma ị ga-etinye nwa ọnụ na okwu a na nkenke site na 07017222983 07017222983 maọbụ 09091110983. Ọkwa na ụdị ime ka onye ọbụla ke nkwụcha. Ọ ya kpata iji wee na-ekwupụta ya ugbu a n'ihi na ọ bụzi ya bụ okwu akpụ n'ọnụ. Ị na-aga uche ga-adịrị ya tụmadụ ndị nwoke ị na-aga uche ga-adịrị ya. Otu akwa ka o si wee dị na nke ndị nwaanyị tụmadụ ndị a na-abakarị lift. Ụmụ nwaanyị ndị a na-abakarị lift gekwanụ ntị adị ama ama ebe akwa ka anyị na-ekwupụta ya ekwụsị nwoke ka o buru gị nye gị lift tupu ihe na-abata bịa nọdụ bịa n'ala n'iru oche anwa ka iwichi m ọkwụ gị aka n'oche anwa. I am telling you, ọkwụ gị aka na dị oche aka anwa ọkwụ n'aka ọ nwee ike ọ nwee ring oyi n'aka wee kwụọ aka n'oche anwa mee ka o fichara oche anwa ebe ị nọdụ na ya. I am telling you, by the time o burucha gị ruo ebe ị na-eji rituo sikwa ya thank you, mana o were dị ife ọ ga-ewere na-arụ gị who knows ya ọgwụ mgbe akpa nwa. Ọ bụrụ na o welugo ya ọgwụ o welugo ife ọ chọrọ iwelu instantly. Ọ bụ ndị pidgin ha so na instanta ha o welugo ife ọ chọrọ iwelu. Maka ndị na-aba lift ya bụ na ụdị ka eke nkwụcha na asị na nkwụcha abụrụ ụjọ. That's why anyị ji wee nọdụ ebe a wee na-ekwupụta onye ka anyị na-anọ kwuo okwu ka okenye. Hello. Ndewo nna m. Mmadụ ka a na-aya. Ndewo. Ịma nọ nka ịghọtago nka ka okenye ji ekwu dị ụgba ngwa gaa n'ihu. Ndewo. Ndị njọ bụ ya bụ na akarịka n'ụwa akụtuo onye ya anya ya nwụọ ndị ọzọ na-apụrụ ndị ha eji ya mụrụ akụ ọkwa ndị ọzọ na-ekwu egwu etu ndị a eme mana ndị nyere ụta o nwere ebe ji ya aga. O nwere ebe eji aga maka ọ bụ na mmiri si n'isi gbarụọ ịma na mmiri ahịa adị mma ege ọpụ na-eje n'isi esi ofu onye a ejekwa ebe ahụ chọta onye na-afọ eru izu a onye ji ngwa ahụ mmadụ were atụ mmiri ya ata anya apụ aya mụrụ akụkọ ọ bụrụ sọsọ onye na-adị ma amara ike a ga-asị ya were ya o nwere ndị ga-aga ha na nọ n'isi steeti enwekwere ike enwe mọtel n'Ọnịcha enwe mọtel n'Ebonyi ejiri adres onye ọga ha anọ enyi ọbụla ekwesịrị ime ọ dịkwa ya oge na-ekene gwa ndị
daalụsọ anyị ekwughị ebe a ụfọdụ na-abụ ada mmadụ aka na-arụ ị na-agara onwe gị ma mma o tichara gị aka gbolukwuo ma nwee oye ma akpa akwụkwọ nwee oye ịghọtago chagburu ma nwee oye ma akpa akwụkwọ ya we are speaking in parable oge ụfọdụ ọ bụrụ mkpụrụ ụdara na-abụ ka ọ ga-ada aka ịma ebe anyị na-eje onye ka anyị na-anọ elo ei mkpọtụ kalị eyi mkpọtụ kalị na-ewu eke ifugonianụ chiba anụ ọzọ gaa n'iru nyanụnụ eziokwu okay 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 sorry okay ike bụ okay oh ya nwanụ eziokwu dịka n'afịa eziokwu eyi nke ya akago nke ya akago nke a gara ịga nụ n'osinsin aka ekwusighị okwu ya daalụsọ chiba anụ ọzọ ọ dị mma anyị na-akwadozi iweta ya na njedebe anyị mee ka amata na okwu akpụ n'ọnụ nketa ga-adịkwazi nke maka na ọ gaghị adị anya ugbu a wetara gị ihe mmemme ọzọ elega anya biko gbaa ya ọkpa dị mkpa o hello welite onu gbaa ya ọkpa dị mkpa ndewo ọ dị mma gaa n'iru n'efu nke a bụ eziokwu okay okay daalụsọ okay daalụsọ ọ dị mma nkeji abụọ ka ọfọ ka anyị ma ya akpa anyị na-akwadozi ime ya akpụ nke ekwuru ekwu abago ntị maka ntụ ga-ahụ ihe abụghị ma ọ ha ka okwu akịrịka ọ bụrụ ma ekwujigide okwukujuo abụbụ ọ bụ mmadụ enwe ike mụta nke a ma ọ bụ nke ọzọ ya bụ na etere ugbo etere azụ ọkwa eziokwu nke izizi mmadụ tinye onwe ya na Chukwu mana nke ịbụọ wee bụrụ na nkụcha abụrụ ụjọ na onye Chukwu na-azọkwuzi onwe ya ịbụrụ nwoke ịgatụ ị na-eme ife iji na-akpa ọkanọkwa na akpa dịka isi wee tinye ya n'akpa ịghọtago ife iji na-akpa ịma ebe anyị na-eje ibie aka ma ife iji na-akpa ọkanọkwari o nwere ụdị aka mmadụ ga-akwụ gị ne ya anya very well ka ị na-ene ya ka ị na-enekwa ma ya bụ ife iji na-akpa ọkanọkwa ka isi wee dobe ya maka adị ama ka ị ma ma ị ga-erezi alam na ọ bụzikwa ya bụ ihe nọ n'ọgbọ kịta bụrụ okwu akpụ n'ọnụ fa na-akpagharị aka ndị aka ekpe nwaanyị nwere ike itinye aka n'arụ tichalị ya nwoke nwere ike tinye gị aka n'arụ tichalị ya ha nwere disciples everywhere adị ama ọ ya ka anyị si ka anyị kwupụta ya maka ụmụ nwaanyị bụ ndị na-aba lift ịma ọnwa Disemba ruo ha na ụdị akụkọ a na-anụ ụmụ nwaanyị bụ ndị na-enwe mmasị ịba lift ọkụ ya ọ kwụsịrị gị oche ahụ ị ga-anọ dị gị na ya n'iru moto ebe ahụ oche ahụ ị ga-anọ bifo imepe ụzọ otigo aka na ya
ya omego ka ofichara ya o nwere nga ọgba n'aka ma ọ bụkwanụ wee handkerchief wee mee ya like this before ị ga-abịa ịnọdụ o buru oge ebe ị na-eji rituo kenekwa ya ikene gị ya mana ị marụ na o nweghị ihe bụ oge na-arụ maka ụmụ nwaanyị na-aba lift ekwughị ya ka in fact etiwego ya bụ aka oyibo ka oge si wee doo ndị mmadụ anya very very well maka Ogene 98.3 FM bụ ebe a na-ekwu okwu gbowam ọkwa nke bụ eziokwu malụ ka ị ga-esi ke nkụcha ebe a ka ọ na-abịazi na njedebe okwu akpọrọ ọnụ nke ụbọchị taa anyị na-ekene gị n'ụdị pụrụ iche Miracle Chamberlain abụ m Joshua Dabby Jaja JDJ wee na-asị gị daalụ sọ maka ige ntị